Ụdọle! Atọ m ya down. Hey, Mr. Ibe. Ụda atọ m ya down. Mr. Ibe. Ụda atọ m ya down. Mr. Ibe. Ịmanụ m. Ya wee maa m. Enyi m, ị na-agbalịkwa ahụ. Mr. Ibe. Ụdọle! My man, my man. Interest nụrụ My m. man, my man. Atọ m ya down. Chineke, ị na-edeliver kwado. Ị na-edeliver. Nke na-ewe ya. Eh? Ị na-ahụ ụzọ nna m, ị na-ahụ ụzọ nwa ọma, nwoke na-edeliver, delivery man. Ahụrụ m ahụ. Ka wee ezigbo ya. Ka wee ezigbo ya. Ahụrụ m ya ahụ nne. Nne aha gị kwado gị. Ee, chi ga mara mma nne m bịa ama. Awọ m. Ba, you always deliver. Delivering squad ọhịa m wụ. Ka ime ka m mara anụ. Mụ awụọla, mụ awụọla, mụ awụọla. Nwa ọma, ba ama biko, ụyọ ụyọ ma gị. Eh, make yourself very comfortable, eh? Eh, sit down. Ah, you're welcome. Ka m bịa biko. Nwa ọma. Eh, nwa mara mma. Who are you? Relax. All the same person kpọrọ gị ka gị na ya nọ. Eh? Relax. Sit down. Biko, ihe ọwụ ihe mụ na Mr. Ibe kwuru, I Oh, don't feel comfortable. oh. I want to go home, sir. Mr. Ibe akọwa gị ọfụma. Okowa, mama m na ndị dibịa na-akwado m. Oh, ndị dibịa kwughị otu. Dibịa ọ bụrụ mmadụ. Nọrọ ọdụ nwaanyị ọma. Eh? Let me take care of you. Just sit down, eh? Sit down. Sit down. No, don't worry, Tom. I will take care of you, eh? Don't worry. Are you Don't worry. playing? What type of playing is this? Relax, eh? Relax, you want. Please, can you tell me what you want from me? Can you tell me? Because I don't understand you. Do you want to sleep with me? Jesus, Jesus, Jesus. You don't know. You don't know why it's going on. Papingo Dabalaya.